Igbo debe anya masị ụnụ nnọọ ọ na-ekasị ugbu a wee na-anọnyere anyị n'ihe nke anyị na-ekwu n'ụbọchị nke taata na isiokwu anyị ka bụkwa nchekwa ụmụ akwụkwọ na gburugburu ụlọ akwụkwọ. Onye ahụ isiokwu anyị n'ụbọchị nke taata wee na-asị ebe ọ na-ịnọ gị nọsi ike nwanne m nwoke na-afụ maka ihe gbasara ụlọ akwụkwọ ka ihe ndị ụlọ akwụkwọ kwesịrị ime, onye ọwụna nwere ụlọ akwụkwọ ka ihe o kwesịrị ime iji wee fụ na nchekwa ụmụaka na-emere emeruo ya n'isi ka hapụ inwe ihe a na-akpọ ihe ọdachi ma ọkwa ihe nke ihe mberede ịdakwasị ụmụ akwụkwọ mgbe ha nọ n'ụlọ akwụkwọ. Igbo ndị ọma na-ege ntị, ihe nchekwa o buru ibu, ma n'agbanyeghị na o buru ibu anyị ga-enwe ebe anyị ga-echite tụperie were na-aga. Ọtụtụ ihe gbasara ihe nchekwa ụmụaka, o nwere nke ndị anyị kpọrọ ihe ndị gọọmenti ukwu, gọọmenti federal ka a na-akpọ federal na-eme, enwekwara nke gọọmenti steeti na-eme, enwekwara oke na ọrụ ndị nwe ụlọ akwụkwọ na-eme. So etikọta ihe ndị a niile, tikọta ha ọnụ, ya daa ụda mee anyị enwe ihe webumuche anyị ichekwa ụmụaka n'ụlọ akwụkwọ. Onye ọbụla na-ebido ụlọ akwụkwọ enwere ọtụtụ ihe a ga-eme site n'akụkụ gọọmenti nke steeti dịka Lagos steeti ya dị. Enwere ndị na-esi na gọọmenti bịa nyochasịa mara ebe a chọrọ ime ụlọ akwụkwọ ọ dịkwa mma, o nwekwara ihe ga-echekwa ụmụaka site na mbọ agbakwara ogige ha, agbakwara ya ogige, agbakwara ya gburugburu nke ndị oyibo na-akpọ fence, nke ndị oyibo na-akpọ fence. Ọwụ ụmụaka ha ịgbafu mgbe ọbụla ha chọrọ ịgbafu, anyị mana ha wụ ụmụaka. A ga-esite na agbakwara ụlọ akwụkwọ ogige gbaa ya gburugburu. Enwekwuru onye na-anọ n'ọnụ ụzọ mgbe a na-akpọta ụmụaka. O nwere ụmụaka ndị na-abịa n'ụlọ akwụkwọ ọhụụ, ha bịa nne ha kpọta ha pụọ, ha chọọ ka ha soro nne ha pụọ. Enwere ike inwe ihe njehie n'ọnọdụ dị otu a, ma anyị na-akawa ahụ hụ na enwere onye gị nọ akpọta ụmụaka nne ha pụọ, onye ha echegide ha, onye na-ejighị ihe abịa kpọrọ ha. Ha wụ ụmụaka, ha wụ ụmụaka, anyị gakwara ilekọta ha dịka ụmụaka. Ma anyị na-eme nlekọta niile, anyị ga-ime ịkawa ahụ mara na ọnwụ nchekwa ka anyị ọwụ ịkụghiri ha ABC. Anyị ọwụ oke na ọrụ anyị ichekwa ha mgbe ọbụla awa abụọ, atọ, anọ, ise, isii ha ga-anọ n'ọnọdụ dị mma. Anyị akpọghachikwere ha ndị nwe ha. Asịkwa m kwukwa na-asịkwa na ihe gbasara nchekwa ụmụaka n'ụlọ akwụkwọ gburugburu ọ dịara onye ọbụla, n'ihi na onye ọbụla mụtara nwa kwesịrị ịma na nchekwa nwatakịrị ya na ọkacha mkpa. So wee na-ajụsị ka ihe ndị nne na nna kwesịrị imekwa ka iji fụ na mgbe nwa ha nọ n'ụlọ akwụkwọ na ha nọ ofuma na onwe ihe ga-eme ha, ka ihe uru nne na nna kwesịrị ime. Ndị Igbo na-asị onye gbuo achara onye gbuwe, onye akpọli ibi onye ikoli. O nwere ndị nne na nna m chọpụtara na-anaghị eme ọfụma. Ndị ga-akpọrọ ụmụ ha bịa n'ụlọ akwụkwọ, ha were ego nye ha, si ha jee zụrụ ihe ha ga-eri. Nwatakịrị ahụ ga-iri nri, so nwa ahụ nwere ike ya chọọ ka ọ gbapụ gaa jee chọọ ihe ọ na-eri. Ụdị omume ha adịghị mma, ọ dịghị mma. Onye nne ahụ kwesịrị ya wụrụ ma ụlọ akwụkwọ ha enweghị ebe na-eji enye ụmụaka nri, ha nọkọta ọnụ enye ha nri, nke ndị oyibo na-akpọ restaurant. Onye nne ahụ kwesịrị iwere ihe dị mma ọ ga-inye nwa ya, were ihe tinyere ya n'akpa ya. Enwere ọtụtụ ihe ndị oyibo mepụtara a na-eji edowe nri ya ghara na iju oyi too much, tinye ya. Ọwụghị omume dị mma na onye nne ga-akpọta nwa ya ewere
50 naira 100 naira sọkwe ya n'aka nwa ahụ mgbe ụmụaka ibie ndị ọzọ na-eri nri ọ ga-ịchọ iri ọ gakwana ịchọ ịfụ outside ịga ịzụ nri mgbe ọ na-afụ outside ya o nwere ihe mberede nwere ike bịagide ya so ndị nwe ụlọ akwụkwọ ga-agba mbọ ịhụ na ndị nwe ụmụ kwadoro ha ọfụma tupu ha akpọta ha n'ụlọ akwụkwọ. Ọ dị mma. Maazị onwe obere ihe nsị ka ntụnye ma ọ bịakwa dịka ma ọ ya kpọghachi aka elekere anyị azụ mana ọ dị mma gị nke ya ikwuru wuo na ụmụnne nwaanyị asị na egbo na ebechapụrụ ọnụ na ụfọdụ ruo anọ ọnọdụ asị ike anyị ejije sikwala ụmụaka nne ya ebuje akwụkwọ ama delizi achọ akwụkwọ ego kpanye onye nke n'aka mana ọ dị mma dịka isi wee kwuo gboo n'ihe gbasara ụlọ akwụkwọ na egbu ya ogige ma ọ bụ mgbidi nke ndị onye iti na-akpọ fensịn o wuru m anya ma igbo ndị ọma nọ na-ekiri anya o nwere ụlọ akwụkwọ ndị oyi eme ilue ọ bụrụ na ọ nwere ọ karịrị akarị enwelọ mgbidi ọtụtụ ha ọ na o nwere ntaramahụhụ a na-enye ụlọ akwụkwọ dị ona o nwere mgbe ikwuru okwu ihe gbasara agba fensị ma ọ daṅa ọnwụ na ụlọ akwụkwọ enwere ụlọ akwụkwọ gbalụ fensị a ọ na gọọmenti a na-enyocha nye ndị ntaramahụhụ kwesịrị ndị dị ụdị ajụjụ gị aha ọ gbara ọkpụrụkpụ ma anyị lee anya leruo anya ala n'obodo anyị ihe na-eme ugbu a anyị ga-ahụ na ọtụtụ ihe na-eme ekwesịghị ime ọ bụrụ na ndị e nyere ọrụ ka ha rụrụ ọrụ ahụ dịka esi nye ha ka ha rụọ ya echeghị m na o nwere n'ọnọdụ oke mmaara ihe gbasara ịgba mgbidi ahụ ọwụ ihe mbọ ndị ọ dị n'aka ha ile anya nga ụlọ akwụkwọ o nwere onye ga-esi bata n'ime mee ihe na-adịghị mma fụọ onweghị onye ga-ahụ ya ma ọtụtụ ihe na-emebi n'ihi ọtụtụ ihe anyị lee anya o nwere ihe mere n'oge na-eteghị aka na Lagos steeti anyị nọ mere asịgo ka akụtu ụlọ ndị a kemgbe etere aka o ruola afọ 4 5 ọ 6 ma onwe onye mere ihe ọ dịkwa na asị ọ na-adị mma ka ekwuo ọ dịkwa mma ka ekwuo ka eme ọ na-anụgo ihe nwe nwoke kwuru ihe ọjọọ agbagwo afọ ụlọ omenala ime onye ahụ a na-ekwu na ọ dị adị mma ka a ga-alụ ndụ kpawa akụ ịfụnanya ya ọ na-anụgo ihe nwanne m nwoke kwuru na n'ọka mma na tupu gị a na-ewunye ụlọ akwụkwọ ga-eme gịnị ga-awa mgbidi na mgbidi so n'ihe kachasị mkpa n'ihi na ọ ga-eme nwatakịrị chọọ ịpụ apụ nkwado onye ga-anọ na geeti na-asị ebee ka ị na-aga tigata azụ onye nkụzi gị ọmakwa na ị na-apụ apụ o nwekwara ka anyị na-ekwukwu ihe ịmasị na uche na-eme gịnị uche na-abịa abịa o wee gbata m n'uche na o nwere ihe nke mekwa last week ebe building ụlọ akwụkwọ dalụ tigbuo ọtụtụ ndị tigbuo ma ụmụ akwụkwọ tigbukwa ma ndị nkụzi wee na-ajụsị ụdị ihe dị ntu a ka ihe kpatara ya ọ bụ na nwamgbe oyi amaghị akpụ ka agụba ga-adịghị nkọ ọtụtụ ihe gbara anyị gburugburu dịka mmetụrụ ọnụ na mbụ ọwụhụ na ndị ọchịchị ma ọ bụ ndị na-arọpụta ihe a na-eme ka obodo dị mma isi ha kpọchizi akpọchi kama o nwere ndị be anyị na-asị ọdụ gara werere ịdụọ mmadụ ọdụ onye ha ewere ọdụ ọha edoro ya ma ịdụọ mmadụ ọdụ ihe ọma onye ha ewere ya ihe mberede abịakwudo onye ọ pụtaghị na edughị onye ahụ ọdụ ma ọ wụ na onye ha ewere ha ọdụ ahụ so n'ọnọdụ ahụ ihe ha ekwechighị ime ma si na ndị etinyere n'aka ha ịrụ ụdị ọrụ ahụ rụrụ ya site na mbọ echeghị m na ọwụ n'ọnọdụ ihe m maara usoro ihe m maara iwuwe ụlọ akwụkwọ na Lagos steeti ọwụhụ ekwechighị ịhụ ụlọ akwụkwọ ebe ahụ okpukpu atọ ihe ya nwee enwe mara na ụlọ akwụkwọ nọ site n'ala ọrụgodi okpukpu 10 so and ihe a na-ekwu na a kwesịrị ịkwado ihe a mee ihe a ka ọ dị mma
eleghị anya ama m na Lagos steeti onye na-arụ ụlọ akwụkwọ chọrọ ka gọọmenti nye ya approval. Enwere ọtụtụ ihe a na-agabiga. Enwere ndị planning ga-abịa site na Ministry of Planning. Ha abịa legharịa anya, legharịa environment. Enwere ndị nke na-abịa ha sị na ha chọọ ka esite na klaasị nke banye na nke ọzọ. So ọ ya mere ha na-eji ekwu okwu purpose built. So that na-abịata iche ịba na klaasị gaba na nke a gara n'imekọta ụmụaka ndị nọ na klaasị nke ọzọ. Ọ ya wụ ihe purpose built ọhụụ maka ya. Ma o nwekwara ọtụtụ ndị nke ha na-emekwasị convert ya ma ihe a na-akawa ahụ ịhụ na klaasị ọbụla nọrọ onwe ya ka a ghara n'ime ụmụaka ahụ ka ha anya ha pụọ na ihe ha na-eme ma ahụrụ mmadụ gafere. So n'ọnọdụ ahụ ihe gbasara ụlọ akwụkwọ dara gbuchie ụmụaka o kwesịghị ịdị n'ihi na o nwere ndị kwesịrị ime ihe otu a ha mee ihe. Ụlọ akwụkwọ ahụ ekwesịghị ịnọ ebe ahụ ọ nọ na mbido. Ma o nwere ihe mere na o ji nọrọ ebe ahụ. Ihe ndị a ihe ndị na-elekọta obodo kwesịrị ileba anya mara onye ejiri jee mee ihe a o meghị ya pụta nsemokwu pụta ihe mberede dị otu o nwekwara ihe a ga-eme ya nwee ihe emere ihe ndị ọzọ gị nwee mmụọ ime ihe dị otu ahụ ga-ekpọla azụ mba aga m eme gbadoke n'ebe ahụ ịma kịta ị na-ekwu o nwere ihe nke gbatakwa m n'uche ịnegharị anya ịfụ na ọtụtụ ndị bịazi wee zuo na ebe kwesịrị ibi were mere skuul were mere ebe a na-amụ akwụkwọ. Ụmụ ụlọ nke nọ n'akụkụ ebe nke mbi ụlọ nke ahụ gbara ọkụ ka ọ gbasịrị ọkụ tupu ị mara ihe na-emeni ọtụtụ ndị abịa were mere ebe nke a na-amụ akwụkwọ. Ndị Igbo ndị be anyị na-ege anyị ntị biko nụ ụnụ enwekwa n'ebe ụnụ gaa n'ihi na okwu a ka miri emi ihe anyị ka akpụ n'ọnụ ọ karịrị akarị. Isi abata na-asị gị nọrọ ọdụ nọsọ ike akpakwana TV ahụ aka echenjikwana ya n'ihi na ebe anyị nọkwa wụ na isi mbido TV n'ihe niile na-eme na obodo ka anyị chịkọtara ọnụ wee na-edewe n'tebụl wee na-asị ka ụbọchị nke taa ka anyị kapịa ya isi ka anyị na-akapịa ya isi ama na o nwere ihe nke ị na-amụta nye nwekwana ebe i jere anyị na-abịa.